Good morning, good morning, good morning, good morning, Ndengem. Good morning, my people. Biko, I wanna join all these broadcasts. Kawaho, metomaka na share button. Ogando BCK Chuku Patrick. Right on time, Ezbo mother. I greet you, sir. I greet you, sir. Chino some madoka. Chino some madoka to konkote now. Ogono na afio. Kele even them madu yejiwe kene chineke or kene diashi. No one na ha survive or an accident. Umunna no kata. Hana angu panadol. Ana angu panadol. Na angu antibiotics. No we na wonyo ozo. Or we na one other person. So, as I was saying, umunai, I got to me if Hana ngolo Judas Don. Good morning, brother. The bank sorry. Good morning, brother. Now, on will ask you a very important question. Ncholejo Onya bu campaign of niye kene chineke no one survive accident or so. Now our people are being too religious. Now our people are being on will ajụjụ nchọrọ kono jolum waja eziokwu bundo ofonya aka edocha na umudioka ịghọtago waja say na ability for you to answer question is what makes you an intelligent man. Ability for you to answer question is what makes you an intelligent man. I want to ask Waja this question. Let him come and answer this question and prove to us how intelligent he is. Number one, Christians has been tagged to religious people everywhere. Every doctrine, every act, and anything that makes us or that uphold our Christian faith. They have tagged it that we are being too religious. They have tagged it that mwese kanjono waja sena no reincarnate go 3 times. No reincarnate go 3 times. Meaning na as onye omena na owu o believe na reincarnation. O believe na mmadụ na anwụcha bi ụwa ọzọ nwụkwa bịakwa ụwa ọzọ. That is 3 times ko believe no bịago na this world mụ na yo nọ na this world ọ gwala anyị na onwe ife dụka na Chineke na-enye nwa na onwe ife dụka na Chi na-enye nwa no nne na nna gụ wife na-enye nwa. They even enjoyed that message of Abel Damina. Abel Damina na-ekwu that no blow a minute even na-ekwu do very important. Don't go, just hold on.
So they celebrated that part of message ebe Damina kwuru that na no Chineke na-enye nwa, no chi na-enye nwa, no nne na nna go wunde na-abịa together wee mụọ. Now Waja say no reincarnate go 3 times. I want to ask Waja or Maya Murie that 3 times. Oji we man or reincarnate go 3 times. Unokata unabia na Facebook hapu no oka ya ko na ala. Hapu no oka ya agbakwo na ala. Jesus ya agbakwo na ala. Mana una amaho. Oka ya agbakwo na ala. Una ya ama na ịma na mmadụ ada ama mgbe o wewara ala no ndị no na nkọ ya agbaghị nna niile ekopusikwa ekopu. You onweho the logic unu nwere ike itunwu n'ụwa unu aye emenwuye okarele unu. The earlier you people understand this, the better for you. Ngomwe na ekwu na reincarnate go 3 times. I am asking you, since I believe no nne na nna go we fe morogo no nwe ife gbasaluchi or any chukwu or anything no mụma morogo. Onye si gwarago na ebiago ụwa 3 times. O maga ko nna ga morogo gwarago na ha amugo 3 times. Or ha gwarago na ha amugo 3 times. You told us that in Ife do 200 and something years. 200 and something years. Or nobodo manu ko nobodo mada ibine. I am asking. Ability for you to answer question is what makes you an intelligent man. Yes, I am asking now. Why can't you come and answer this question so that you can prove to us how intelligent you are? Yes. No Chineke na-enye nwa. Ese no Chineke na-enye nwa. Ebe Damina kwuo no nne na nna go mụrụ no ha kelugu no Chineke kelugu. Ebe owu no nne na nna go kelugu o ha mụbata n'ụwa ịnọ na jụrụ n'ụwa waja si na na-ezu ugo jụrụ ya si o nne na nna ya gwara ya na ha amụgo 3 times n'ụwa. Ka o nwere another belief system somewhere. Gwara ya na ọbịago ụwa mbụ na bịakwa ụwa ọzọ na wee bịa nke ọnọ. O calculate years ụwa mbụ bịara. Calculate second year ụwa nke bụ bịara. Calculate 30 years of ụwa nke ọnọ na eketa put together we say no do 200 and something years. Ka believe sie na yike. Believe sie na yike. Mwa believe sie na chukum and everything. Ese na ine me kandeli. Eh? Kelu a funny thing. What can be more funny than somebody telling you that no go this word 3 times? Ngwa call me femelo no one can baby rabia. Call me femelo no one can baby rabia. Call me femelo no one can ebia. Go sim picture go isegasere no one baby alumbo mbebia the first one. Go sim picture go isegasere no one mbebia the second one. Of course I have to go na this third one ebia. You believe lune or na to nya as a compound as if he look at that. He believe lune strongly. Onye joga who need they say need do 200 and something years. Happen aka. If ojo me I na ekene chuku. If mame I na ekene chuku. Because of gono I believe na God is Omenala West. God is Omenala West. Ebe no kita. Onwere ụfọdụ ife ya wo me kita. You believe na nne na nna go ma the best for you. Yes, you believe that na nne na nna go melu the best for you. You believe not the best decision can take for you. In as much as no blow your own decision, this is not what you wish for yourself. But na your parents take that decision. At least you will believe that they have taken the right decision for you. Yes. So why can't you see it at same? If ojo me, we thank God. Esibife me, we thank God. And what is the logic of yiku na accident yo uni imweluta? No your carelessness. Or if mmadu na-ekwu na this 21st century. Na accident yo uni imwelu, no your carelessness. Inwele idea na mmadu na park ya moto. Na nke ile etu a. No le etu a. Moto see from nowhere fail break bia ba bia pia ya. No go at one certain time. One girl no na shop oge elelo ga ya afia. Trailer fail to break. Eh? Trailer fail to break. Bata ni me shop ebe ahụ no bia gbuo ye. Yes. Trailer fail to break. Bata ni me shop ebe ahụ no bia gbuo ye ni me shop ebe ahụ no. In when idea na mmadụ ye buru moto do mma ife niile do na mmadụ okay. Or will mistake another person melu. Eh?
owulu mistake another person melu wife nwere ike ebata ebe ahụ no bia jam onya. Are you aware unu ekwusina ife na amaho une happiness nke Iwaji serial happen onya ahụ happen onya ahụ no na reply na reply is na onya ahụ ịghọtago oke na ọlụ m owo mbata life nya bia na wash either ways nya wonye na-ezuzugharị nya wonye na-emegheri nya wonye na-akpọkwu adama abịa enenegu mbata life bịa na-enene m ịbatakwa na my life nọ ebe a na-ekwugheri amaghị ife ka ọgwụ na ịghọtago amaghị ife ka ọgwụ ịchọ jee na page gị fọsụkwa ogwu na-ekwugheri. You can see me there. You can see me there. For the mere fact that you are coming to my own live program to come and watch me, Ogo say how important ndo na ebe ino. You can't run away from it. So you are free to come here and write whatever thing. If not for anything, comment in a day here is boosting the engagement in this page. So ekpokwu na page here, my advantage. Imeke onye mu ife na page here, my advantage. Ewebala na page here, my advantage. Ife ni na ahụ woman again. Yes, mu onye again. And they deceive ndị by everything they are trying to do is just to prove to you that na Jesus Christ and God in the Christianity does not exist, even at the detriment of their own belief system. Hey, what I go? Even at the detriment of their own belief system. Hashefu na that particular religion na choka ha uphold because first he believe no religion call. Hey, what I go? He believe no religion call. He believe no okpukperechi. Either on ndị nna nna ha na achọka ndị nna nna ha bịa yọtara ga ayo he believe no a religion call at first. Not until I told them that traditional religion or folks religion is also one of out of the many religions in this life, in this world. They don't know that it's a religion. Now another thing is that there is even more compound belief in this their religion more than the one I believe in. Yes, for example, ekwuna na one debe comment Master King. When time phone now, I have time for you people. You want na? When time phone. When me na jima shunu nile. That is one thing on amaho. I don't get tired. In case if you don't know, it is you who will eventually get tired. You will stop coming to my broadcast or you will keep watching without talking. But oh maka that energy. When that energy 100%. You can give it to me. You gotta go. So now, the logic you do behind na Mozi na Holy Spirit to a Virgin Mary Mwa Jesus Christ biano no chanwo na go n'enigwe and no ye chigatazi back ebia George and the mother na akụkọ niile do na Bible nwe ka o si wedo. How do you want to explain to me that Nebia go this world? How can you explain to me the mystery behind the reincarnation? Can you tell me what is the mystery behind the reincarnation? And yet all of you believe na reincarnation so much. You believe Nebia go wambo asuke ejeba mmadago. Asuka mmadu jemenka ka mmadu jemenka. You believe so much in that. You believe nebe no. Nebia go wa before nwo. Ebia ko wa again. Enwo we be the third one. In account room your age self, in account room both age of Ndebialo Wehowa. Ijugo Mamuro Gamunafo, why not be go this world before more? Ijugo Mamuro Gamunafo, or will only believe you, maybe go wambo, more, where was. Can you family we believe na Jesus Christ Ebialo wambo, no ya biozo, Ebiapende Madibe? I am asking you, only believe na Ngoma, Bialo wambo. We be again. Can you see if a meluni believe na Jesus Christ bialo wambo no na gbakwara wo no ya biozo in a doubt no ya biozo mana even nwa ga ahụ nwanne ga ahụ nwụrụ ị na-ekpe ekpere si Chineke do nya no afugo m ndekwuru na ife anya ụba ya anya ụwa ọzọ na ife anya ụba ya anya lori ụwa ọzọ and na onye ụwa ọzọ no ya bịa ụwa na Nnewi. You believe that ife anya ụba ya bịa ụwa again, but he believe ho na Jesus Christ ya be again. They play one day na munya jemuta from eben no be eba park ya. I will thank God. Encounter go to difficulty no so I will still thank God because amamu nke aka eme
no one and emeho. Look, every disappointment is a blessing. Every disappointment is a blessing. Yesterday, when I was going to Eben Neje, Mpotanozo, the police was him. In fact, I woke up very early. Can we meet here up with that appointment in Naga? You gotta go. I woke up very early. Can we meet here with that appointment in Naga? Let me go to somewhere more better for this broadcast. Hold on. Let me go to somewhere more better. Yes. Unu shena mmadụ niile na mmadụ niile ya aduka gonu. A disastrous time in East Africa followed as he contracted all sorts of tropical disease. Yes. Okay. Yeah. So, as I was saying, somebody should try and relate this question to Waja, and I want him to answer this question. I want the people to ask him, oh, no believe, no, biago wambo, wona, biago we again, wona, we biakita, join a mostre, keri fe pataloji we believe na Jesus Christ I have you also. I am asking him, keri fe pataloji we believe na Jesus Christ I have you also. Trying to maybe every single belief melu us Christians will not work. The reason is because the moment you are pointing accusing finger like this, the other fingers are pointing back to you. You can't run away from it. Yes, you can't run away from it. For example, I want him to come and explain to me the mystery of this reincarnation. You keep telling us about stories in Melu 50 how many centuries ago. Were you there? Were you there? Your grandfather wasn't even there. Yet you come and sit down and you'll be telling us that story with all impunity. Who told you? Even some of those stories do more than 300 years old. Even some of those stories in Igbo do more than 300 years old. So the fact is, who told you? Who told you? So if you cannot tell me Onyegwalogo and you cannot even verify or certify no Onyegwalogo, why are you worried with me believing the story of the Bible? Were you there? The same way as we follow the story of how your lineage and whatever will be done, where we're born or today. That is the same way as we follow the story at the beginning of what makes us Christian. Now, also, and I will have to believe it. I have to believe it. Yes, Christiana Fantos, Noleba, and Nebe, Egotago, Feke Kayo can like in a page. Feke Kayo, and I like on a page because I always end up talking senses into you. You should be explaining to me here the mystery or concept of reincarnation. You should be explaining to me the concept of reincarnation, the mystery behind the reincarnation. That
Yeah, you should be explaining to me now. Then you should answer this question again, because now, waja, I quote him always. Your ability to ask relevant question is to answer it. But also your ability to answer question is what makes you intelligent. So why can't you come here and prove how intelligent you are, rather than maybe a corner? You gotta go. Why can't you just come here and prove to me how intelligent you are, rather than maybe a corner? Yes. Every day kono na atunsu nana. Obosinjelu be waja. Je na video ahu. Wash ya that first onye nzebele. Because ebele ko obele. Je ge ebele ni no obele. Je ge ife ni no kulu with ebele ahu. The only problem ha nwere owo na ngongwa na ekpebe chasịcha. Yeah? Kwuo n'afa Jesus. That is the only problem ha nwere na ebe no. Christiana, it is to you very powerful to me. Icho he gote je kwesi na kota. Je kwesi na kota ma o je show transformer. E ho go transformer. Ma o je show lagoon du se ebe no. E makpu n'ime. Unu ye tigido mkpu na Facebook, no evidence. You continue to cry, no evidence. I watched another video. Ebe play nu, nwere turbulence n'elu. If I won't kemere ofu, onye ona na-ekpe, nto onu. It is not our fault that no nwere onye na-eme ife ike dakwase okpawa alo bu n'agụ. Ma o escape ife ike, okenebe alo bu n'agụ. Oho fault anyị ka ọwụ. Ịghọtago? It is not our fault. Oho ebe anyị nọ, unu ye bido flex wa Muslim. What I even now, so Opulu no we femelugu keneshigu no nyasoro kankahu melugi mohozan emegu. Just like what I was saying yesterday, I was going to somewhere. But I woke up early. Kangeba and Choriga. Mpota somewhere. The police was we delay him. That only police delay him for how long? Okay, the police be delay him. I was in a rush because I wanted to get to that place very early. In fact, actually, latest 8 o'clock. And I'm going to be okay, the police be delay him. Then something spoke to me and said, "What if no ife Shinekeji this thing where she bushiri?" Yes, because I actually prayed. I'm in my bathroom that morning. I prayed a very serious prayer that morning. Yes. Yeah? I prayed a very serious prayer that yesterday morning. What if na if I make a rush ya buffalo no nwere ife Chineke ji ifa we shi buchiri n'ụzọ. Now I was there. Decide ya ka mfuzie isi ife na-eme ife a. Ịghọtago? Nọrụsie ebe ahụ sị ka mmadụ ife na-eme. Nọgide ebe ahụ. Now, after like maybe 30 minutes to actually getting to 1 hour, oge onye isi ha pụtaziela ebe ahụ bịakwutezie m. Then onye isi nke izizi onye Igbo bịara wee sị m kwugidekwa okwu. We repeat that same line of thought to be n'isi we same my brother mu gbasapu ihu mu mesapu obi na mma no nwe ka ụmụ ife asi ado. What if ọwụrụkwanụ no nwere ife
Chineke ji ife achọ igbochiri n'ụzọ na onwere ike ma afụzine in form of na edile egbe na onwere ike ọwụ na onwere ife du n'ilo God chọrọ iji tụrụ ife a wee gbochapụrụ m. Then only then I got settled. Ịghọtago wee sị yes of a true na onwere ike ọwụ na onwere ife Chukwu chọrọ igbopụrụ m. Ife nji wee gwa gị ife a ka i wee mara na some disappointments are blessing in disguise. Some disappointments are blessing in disguise. Ka nke a emehụ na oge nlụrụ ebe m na-eje ọwụrụ na onye nna achọ Joseph anọghị dị ya, onye nna achọ je pụrụ out of that town. So I had to wait for onye ahụ for more than 4 to 5 hours. I was waiting for onye ahụ for more than 4 to 5 hours. I waited until onye ahụ si ebe o jeru wee bata. Eventually that thing na-agba tikitikitikitiki ka m were gafụsichaa ma ego wee mee ife a wee ruo. That appointment started now around after 4 in the evening to 5. So sometimes some disappointment now blessing in disguise, but you will not know. You will not know. In our also as you know onye buruchi ụzọ ọgbagbuo onwe n'ọsọ. Some of the things you lose in this life, you don't actually need them. You don't actually need them. Yes. Some of the things you need in this life, or some of the lessons in this life, to you just to teach you a lesson and prepare you and to make you stronger for tomorrow's challenges. So that is why in every situation I flow why we thank God. If I have God, we thank God. If I have God, we thank God. Or God halfway, we thank God. That is why some people when they hear testimony today will tell you of their past. How come? Can you better that testimony? You were told that, or because of experiences and the encounters happened in the past, which may be regarded as misfortunes or even dapota. Even those times, people will cannot joke, where is your God? But at the end of the day, you are able to use that testimony to tell them that your God is still alive. So na accident is man-made, that na accident wo ọwụrụ na inwe accident je shake ye ife mere gwa na-ekwu ife a na-ekwu ife a na mmadụ pakịrị moto na mmadụ nọ n'ime compound ya moto felu break gbapụta na gate bịa n'ime compound ebe ahụ nọ bịa gbuo ya. Gwa na-ekwu ife a na mmadụ nọ na shop ebe ọ na-asụ afịa taya moto nọ n'iro fiọpụ gbagidogido pụta bounce ma gota bounce na kpu n'ime shop ebe mmadụ nọ je gbuo onye ahụ. Gwa na-ekwu ife all distance. Gwa na-ekwu ife na mmadụ nọ n'ime car shop na moto felu break somewhere trailer kpochagidoro mmadụ bata n'ime car shop ya bịa gbuo ya. Can you tell me the carelessness of onye ahụ nọ n'ime car shop ha? Carelessness ya ọ nọ bịara afịa. The lady moto trailer bata n'ime shop ha n'ugwu akpati ozu bịa gbuo. Mistake the lady made or not be rafia n'ụtụtụ. I want you to tell me. Na moto fail break but fuka is the one way is ta onwe obiala ndị na moto. Your carelessness or need tetarola n'ụtụtụ ụbọchị a decided to drive to Lagos or to drive to Enugu. Yeah? They are beginning to drive this too far. They are beginning to drive this too far. Yeah? Wekọta ife ka ịpụ ebe. Anọ na moto. Yeah? Meeting na moto. Yoda. Don't forget you for phone now. What time my share na washing or come by na moto. What I go? So, onye ọna na-agbago na accident wo by mistake. Onye ahụ na there is something that person is not telling you. What I go? Onye ọna na-agbago na accident wo out of your mistake ka eji enwe accident. Yeah? How many people say na anya na anwụ mmanya ngụcha mmanya wee ba moto? A na-ekwu me ha asị gị nwa nkwụ nwụchasịcha nkwụ
ọma niile na-aṅụ mmanya were aba moto. Ọma niile na-aṅụ mmanya were aba moto. Ima ego one some people will spend. For example, last time, when somebody battle, biakwacha mwe compare ko kwarifa mwe ko kwaro kwacha mwe ja akwamozu ogo kwacha akwamozu ogo na amazi Lagos ko ogbaluo Lagos ko ogbaluo Lagos je kwado unu ofu olulu ko ya family batazie ka family ba na unu ofu aho o so orizu moto we puta na Bini that orizu moto ono na we nwa accident so nya wonye nwuru na accident ya so nya wonye nwuru na that accident ndị ọzọ niile nọ na moto ahụ onwe onye ọkọturu n'ahụ so do side ebe ahụ nọ. Now what is so remarkable in that journey or undertaking is that na oge ọ bịarụ na park ọ wụrụ na orizu moto ahụ first bus ahụ ejugo. I am telling you a true life story. Meleme na Nnewi, meleme n'Uru Agụbai. Nwa bo fotube, jeru Thanksgiving because of this thing na gwa. Ije kuzie the guy ije Thanksgiving. Isi ya na eme mmegheri Thanksgiving gono ka ọ na-eje. That na moto ọ bagoro na ekwu ụgwọ moto obukulu ebuku ba na ọkwụgo ụgwọ Augustine wee bịa ọgaranya na-agwa gị fa o wee lituolu Augustine na moto wee buy the second moto na-abịa and ebe ahụ Augustine dono ka ọ supposere dono moto a wee pụọ na Bini ha mụ ife anya warụ moto o wee dọkalụ do ebe ahụ ọ nọ wee gwọgha Augustine may he so rest in peace ọnwụọ unu ọfụ ahụ onye nna agwa gị fa kwala ozu na Nnewi ja akwamozu be ndị oge wee family e ka nọ n'uno moto e ka dị n'uno opukwo moto wee nata ahụ moto e ka dị n'uno ahapụzie moto sizie ka o jezie Lagos je putuo unu ọfụ ọlụlụ in order ka ọ ya wụ batazie ebe bịa buru family ha na-anaruzi ka ha move into their new house etu aka Augustine ji wee mechi akwụkwọ na side Bini ndị ni gbafetazie ọ na-afụzi n'ọkwa position ebe ọ ka nọ. When you put one or two together in all this, you may see God speaking somewhere, you may see testimony somewhere, you may see a lot of things out of these two families. Ndi we say una sometimes every disappointment is a blessing in disguise. Asekwa unu onye gbanaruchi ụzọ ọgbawu onwe n'ọsọ inu even tụrụ okwu ka m kwuru oluzi tiye here and there. I will not go in details in this story only because na somebody ndụ mmadụ do at stake here and on na moshie whether not na moshie or not na moshie. I want you to learn something from this. Now onye ni hapụrụ oche obukulu ebuku n'ofulu onye dị otu a hapụzie ye ka ọ bai jewe ebe ọ na-eje ka nyanwa bai another thing oge ọ pụtaziri ebe ahụ. Are you telling him not to thank God? Are you telling him not to thank God? Whatever that spoke to him that moment, Ogelonte, is probably the voice of God. It's probably the voice of God. Now I can tell you categorically clear that so many of things in Emai is not being able to recognize that voice. No, yes, that voice na abu go. But sometimes obia aye wulun kaiju we wulun mado we sure kai overpower that voice only because now that voice na abia in the most something that you don't edge we say there is a way that seemeth right in the eyes of a man but the end is on no when so many uzo zilezi na anya nke mmado but na mmechi na nsoto ya won. Yes, sometime in orona so right when the voice of God is actually speaking to you. In order shock is all right, and think mother. Oh, go further, it doesn't end well. You will wish that you listened to that voice that first spoke to you and say, forget about this thing. But obviously, when you forget about that thing,
weakness on your own part. So, onye sere that na in everything in this life, thank your God. 2 days ago, I made a video. Niru Obiuru Ago. I covered the house of late Prince Soniobi Igirigi Anedo. The video mmelu ngwara ono na ife awon onye metulum break him into pieces. And God knows that I wasn't lying about it. You got to go. Onwo Prince Soniobi break him into pieces. Into a only that na mana Soniobi akeso na ife. Yeah, in fact, he was the light battle na with them. And again, Udife, the guy yakawu to the people of Uruagu today, but only God knows why it happened. Paloka energy, yes, it is God who he can decide to take away your life for something. Yes, yes, let me tell you. That is why na mmadu nwo ayekene chukwu. Mmadu doho ayekene chukwu. Yes. Onwu mmadu na egbochi ife. Onwu mmadu na make a way for something. Onwu mmadu can bring about anything. Some families who onwu mmadu butelu transformation done at that family today. Yes. So whoever that told you that no onwu we for joy, we are only praying for kuche chukwu kifa huche chukwu yari ime mananko na melu wuru uche chukwu. Let it go. We thank God. We also give God thanks for that. Now, after making that video, I was moved into meeting the daughter of late Prince Soniobi. I eventually met her. Yes, she's a princess because no, she's from the royal family. I met her and I was discussing with her. At a point, a girl mpenwelu such money, and believe me, Soniobi Nwolo between in that video I said between 2001, 2002, 2003, but she actually corrected me saying that Nampenwolo 1999 stroke towards ending of 1999. Yes. In fact, Nampenwolo 1999, simply put. Now, from that 1999 till today, how many years ago? Let's say from 2000 till today, is 24 years. Properties is Soniobi cannot today. I go nowhere again. So even you will make it this point, the level of a girl I was having that conversation with. Now, this girl spent most of her life in America, or spent the most of her life in Canada. In fact, she took it upon herself to visit home. And when she came back home, she found a reason to stay back home. I will not go there because that storyline is coming to this page very soon. Now, this lady told me, no worry for mama egwalie, and na mama egwalie that thing, and no believe with that thing. Mwese kerife defa, owese na mama egwalie, onye mmalu chukwu na ekpelu, owolo ka ki na-eje, guje sibi ike, owola alusi ki na-ekpelu, gupe siberi ike, kama na ha nwa shuzuru, no Chineke ka ha na-ekpelu, and na Chineke ha na-ekpelu has not forsaking them since mpaha jiwenwu till today. So na onye mala afa ahụ na akpọ ọ na-asa ahụ se posibe yike Paloka energy onye nna agwa gị fa go na ya ahụ ọgbọ, onye nna agwa gị fa go na ya ahụ ọgbọ ka iwe mmadụ ife nna agwa ọ wụrụ na mpe nwụrụ na 1999 at the age of 43 years. Ahone ko do ko ya do.
Owulu na mpe nwolo na 2003 na 1999 at the age of 40 something years. Aho neki ishe oyado. Yes, I have a photo nye na mpe selu. Eba. Owo na post o eba ifu na onye nna agwa gị fa abụla ogbo ka owu. Obolo your age mate ka owu. E ghọtana? Obolo your age mate ka owu. Yes. Obolo your age mate. Yes. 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 Or Allah will reconwa for this is best known to him. Yes. Or Allah will reconwa. E ghọtana? Ngonwa feel uni a father. Inugo nwanyị. You promise your children all the protection. You promise your wife and your children that you will provide for them. How many have you provided for them? Have you given your children all the things they need in this life? When you were after your wife, your wife that you will give her anything, no what? That you will sacrifice anything for her and your unborn kids. How many of such promises have you fulfilled? Does that make you a failure as a father? I am asking you. They answer this important question. All the promises he made to your wife, have you fulfilled all of them? All the promises he made to your unborn children, today they are here, they are no more unborn. Have you fulfilled all the promises? Or make you a failure as a father? Does he make you that you a bad father? I am asking you. Your ability to answer question is what makes you an intelligent man. So biaza nyaketa. Yes. Biaza nyaketa. Because no one even melung, does that mean that you cannot nail for that your child? Yeah? Yes. Owo fly no. Wo Bible made it clear. Na mgbe no nando kai no no. Mgbe Bible ji we sego na mmadu aya anwu. Owu na enwere ike igbu Jesus. Onye ka ngonwa mmadu wo. Have you thought about that? Obulu na enwere ike igbu Jesus iwe onye nzọpụta. Onye ka ngonwa wo na ya anwu anwu. Onwebu ebe Bible gwala aye. Na mmadu aya anwu anwu. Yes. Onwebu ebe Bible gwala aye. Na mmadu aga anwu anwu. Yes. Bible recognizes na mmadu ga anwu. A lot of people died in the Bible. So why no go on na na-ekwu ọnwụ ebe ọ na Jesus Christ iwe onye nzọpụta no ogbugbu ka egburie ndụ ụwa gburu ihe. So kere ife mmelu gị ji feel na mmadụ aya anwụ. Yes. The only thing is that no gwa no meli gị ka ọnwụ. Death is victory. Yes. If I also know one of the things in the way console onwe mgbe my mom nwụrụ. Ọnwụ wu mmeli. It's so sad that na monago can afford today as no one with ndapota. No, on Mary over all the evils in this life. Victory over even ndapota ni na ndapota no wa monago no. On Mary over ndokasi aho na mbokasi aho. O ifo onwu. You got but I don't know for na no ndo. Ne which self ka ha nwuzie ka fa Jesu ike. E ota go on wo eternal rest go. So onye ka Bible ji we na prepare ka idozie ndu ayi no wa ka ya wo bosi ahụ onwu ya abia ka edu cho na iye Jesu ike na ndokwa owulugodu na enigwe aduro ogodu na enigwe aduro wulugodu na ọkụ mmụọ aduro. Ability for me and you enwu zuike. Our legacy in this life, in this world, I continue, or if for money in I melu no wa, eziolu ni na iloro no wa, and they speak it for us. It means rest, because na mpulo bigu yezuike, ana akpogo da faru here, ana akpo na ezigbo ife, aya da akpo na aji ife. That is what it is. Yeah. So na onye owu na yawo mmadu nwụọ osego why na Chineke akwụsịghị ọnwụ onwe onye rere ahụ osego why na Chineke akwụsịghị dato ahụ ife awụ ka o wee wụrụ. Now mwe jukwa mmadu wee sie owulu
na this power unu na-ekwu na unu believe na everything is physical. Hapụ nunu ndị mmadụ ka ife unu ka na-agwakwa ndị mmadụ na ha mewe omume na ọwụrụ mgbe ndị nna nna anyị ha na ka na worship chi ha and ever na ife edu mma mgbe a keruchi dị ife a yes ọ bụrụ na this life is all about ife imetara nya ife ihe eburu, why can't we live this life and live it that there is nothing? We live this life, we go checking out. But you are busy directing our people to somewhere else. You are busy directing our people to somewhere else. Yeah? No, even one time I understand. I understand, but sometimes it is good to actually put them through. Makanasi ni ikuwa maho ibezia. Keodago asi ni ikuwa maho ibezia. You are directing us to the ways of our fathers, and yet you are telling us that we should live this life as if na nothing. The only problem in Welu is that you have personal problem with Jesus Christ. I don't. That is the difference, though, clearly between me and you. You have personal problem with Jesus Christ. I don't have. If not, if you team Weber, you just uphold Weber. Okari he ishore na puta n'ije ụka chọọ ka iti imu n'ime omenala. Ishore na puta n'ije ụka chọọ ka iti imu n'ime omenala. Njezi ime omenala ahụ to the glory of who? It is still to the glory of something which is gonna your ancestors ndị nwụrụ anwụ, which are spirits. They are spirits. John 500. Go into it. Okay. Yeah, 600. Tony Progress. Hey. Action. Yeah. Huh? For now. You want to go? So I know odoka ase no na amaghị ife unu na-ekwu. All the gospel niile, all the gospel niile unu na-preach wo just to piawo nka and promote the other. Kere even na atulu nzu, kere even na goloji, kere even na krofo na na unu onwe any benefits na ya pụta. Kere even na emelie. Mmadụ ya just no katasi na na-eme omenala without enwe any benefits na ya pụta. Una na agwade. Yeah? Any practice in this life enwe any benefit. Why do you want me to be wasting my time? Yes, I rather do nke mana benefit do na nya wuze na benefit ya ha na-ekwu na asị ka ọwụ. Provided ni ife ọma na ọha ife do capable of imejọ mmadụ. Kedu ife iji wee nwe problem na na-eme? Take for instance, all these things Mathias ha na-eme na warehouse ha ya na mkpọ. Ha asịrị na onwe mgbe ha ji wee gwa na ndị nna nna ha ya eme ha ọgaranya. Na onwe mgbe ha ji wee gwa na ndị nna nna ha ya preserve their life. Na onwe mgbe ha ji wee gwa na ndị nna nna ha ya emeghu ya nwanwụ ya arịa ahụ. Kedu ife unu nọzi ebe ahụ eme? Kedu ife unu na-agada ebe ahụ every Sunday eme? Kedu ife unu na-agada ebe ahụ every Sunday eme? Ama m ini ebe eniri my grandfather. Ama m ini ebe eniri my mother. My dad ka nọ ndụ na-afụ ya anya.
kele bunu si we without that ideology of onye malu ancestors ya malu ha eniri my ancestors na mkpọ onwere any of my grandfathers eniri na church Mathias na mkpọ mmeji we je ba ka nje malu my ancestors ka nje malu ndị nna nna m ha onu na deceive onwe unu you believe in reincarnation esizie m we believe na Jesus Christ. I believe in Ngombo, be was up. It is the moment I believe in Jesus will be again. Who is fooling who? Who is fooling who? That is what I am asking. Or we see or just in accident, but an accident you will. Can I see Alobunago? Nkona Oku, who believe you know as okay, never yet. Now Alobunago and Ikenga, You ought to go. Now, it is none of your business. And every one of you, on Facebook, family prayer bone. On Facebook, on claim one or that thing. Eh? No, cat or we see where he see, and now one on an open a door, no, we see now one door. Eh? Baby, no, Sakwa. The area don't understand that na the mother gagoli pass ebo ono kana bidori wobo dun ko no fla for self mota ajekwe da so nwu ife ya no kwa ka meti Jesus kala afa mma ompo Mathias kompo Mazi Dibe kompo head kompo guru ezi Igbo you other go oh Jesus ka mma akpon Tony, progress 0 meters all the way, my dear. 0 meters all the way. You gotta go. Every day, Kahana there at Facebook, I be criticized if we see. Yeah. Play no way turbulence. Get am or when we come to see we fail break. Madibia Jerry go to war ye Iwaji. If you are down, Jesus. Onya ka couple ji we dap na ho eze nwaanyị n'aka. Omambo ji we ti Jesus. Ajo yo se no long time mental slavery ono na no ife ji we so ha. So you mara na ife awu ụzọ nne na nna go mwere go na. He decide ya ka I change ye. Okwo your ancestors are ka na achọ ka I please ye. Mana the way your immediate ancestor go serego, he decide to disobey him or her. Maybe another thing. Yet you want to please your ancestors. Nna go. Kele onye kawo. Nna go. Kele onye kanwe direct obala to you. I am asking you. Nna go. Na kele onye ka we nwe direct obala to you. Iye ji we se na ife awi ife amwele go na no ife eji we zuru from nwata to okenye no nya kpata cup a ji we je edapụ ho n'aka itie Jesus but he disobey go nne disobey nna go muje umu ihu n'ime church he disobey ha because na na achọ ka I obey nna mụtara nna go ese nna emu ife agwasi o na ma ife iwe unless na nna go na alu dibia unless na nna go zuru n'usoro omenala but hence na nna go nwere go n'ime church iwe na asem that you want to go the way of your ancestors. Who is your father to you? Who is your father to you? Nne umuru gamu na nna umuru gamu mulugu jeme baptism nunu uka haka nondo kana eje uka ngwa nolondo cho ibu nna go zo we muta di okpala nna ya ahụ na nna ya ahụ na achọ ka ime ka ha si eme ọha mulugo ọha akpọbata n'ime ụwa ebe unu mu ife ọha akpọbata n'ime ụwa. It is so big, go to your living ancestor or your immediate ancestor.
idisobe ege nke ji ọbara ewe mụ idisobe ege idisobe ege because ụfọdụ n'ime ha anọ ndụ ụzọ ha kụziri ụzọ ha si wee zụrụ the root ha dewe elu i reject gị n'ihu ha before their very own eyes. Ụfọdụ n'ime unu nna mụtara nna gị jere ụka nna mụtara nna gị jere ụka because na ọ bụrụ taa ka ụka batara n'ala Igbo ọ bụrụ taa ka ụka batara n'ala Igbo they rejected it. Your 5th to 6th generation back rejected what you are trying to run to now. Is it name if you know? Is it name if you know? Mada agwu when you say Momaro, it's sure you may happen or by force one yama. You other go. Facebook will do there. Anybody can come to Facebook and say what he wants to say. I don't know, Soketa. I'll be ending this broadcast now, but I want you people to keep asking Waja only because now Waja say now ability for you to answer question is what makes you an intelligent man. I want you people to ask Waja senior no believe the fact that no joy na moselia this concept of reincarnation. Kelonye gwarie no onne na nna ya mụrụ ya n'ụwa ọbịalụ mụrụ ya n'ụwa izizi ọbịalụ mụọ ya n'ụwa nke ịbụ ọbịalụ wee mụkwa ya n'ụwa nke ịtọ ọbịalụ. That is the question unu ya ajụrụ nya. Then unu ajụ ese na answer ọwụ n'ọdụ 200 and something years nne mụrụ ya mụ n'afọ wụrụ n'ọdụ ndụ taa aha one ka ọ ya adụ. Nna mụrụ ya mụ n'afọ wụrụ n'ọdụ ndụ taa aha one ka ọ ya adụ. How can you be older than your father and your mother who created you? How can you be older than them? Those people who created you. How can you be older than your creator? John Yajujua. Ability for him to answer this question is what makes him an intelligent man. Nyagosi ayi foto ni no se no one kiss is obialo. Obola ya fa wanyi ono no obola ya fa umu omuru. No one kiss is obialo. The same thing no one ke bo obialo. E other go. Then ujukwani na senior na nkulu. Na ebe owu na obia go wambo. No cha nwo we bia kwa ozo. Kedu ife meli yo jiche na Jesus Christ e bialo wambo nwo na Jesus Christ enwe hike be again. Johnny this question. Jukwani senior na ezu go sele. Na ebe owu no the justice for ancestors ka na eme. Joy yesie na mwa wezu go sele. Nne mutarie na nna mutarie ha wundo go mmụọ ka wundo ụka. Ọwụrụ na ha wundo ụka. Kedu ife kpatara o ji wee disobey ha na-ekwu another thing do different from usoro ha dewe rie. Ọwụrụ na nne mutarie na-eje ụka, nna mutarie na-eje ụka, nne mutarie na-eje ụka, nna mutara nna na-eje ụka. Kedu root dị ife ahụ ọ na-achị shiga back ebe ọ wụ na first, second or third generation je reject go that thing. He should be speaking about ife nna na nna galu na and not nke bodo ndị maho. How can you disobey your immediate father just to obey your great grandfather for half an hour? How can you disobey your God who created you in your own understanding? According to you people. No blo Chineke na eke ụwa. No nne na nna gị kelugu. How can you disobey your God who created you? I am asking. And any ability for you to answer question is what makes you an intelligent person. I will be looking forward to that person who will answer these questions for me. You gotta go. Only deceives no one. Only deceives no one. Onye malu nko believe na enya noro na no sie yiko onye na ayo ayo. But don't come and be deceiving people. It is unacceptable. Don't come and be deceiving people. Don't come and be deceiving people. Your ancestors. Spirit in one hakanondo. If they are no more alive. Are they not spirits? Yeah?
I am asking, if they are no more alive, are they no spirits? If you are free to call on spirits, why can I not call on Jesus Christ, who is also a spirit? So, believe say nandem more I believe une, can believe nandem more believe une. Eh? In upon them lang. And the waja bokola no nyemuha no mosi power. They keep contradicting their messages. Waja gwalai no nyemuha kwa no nwe power. No nya pata na nde onye egbulebu enweghị ike ịpụtanwu. Bia fight ya for yourself or for herself. No nde dundu ya ke ya fuzi ya de eme justice for onye ahụ egbulebu. Good. Since you believe that no onye nwụrụ anwụ enweghị power, no onye nwụ ha na power ya agwụgo, kedu ife na akpọziri your ancestors nwụrụ since help n'ihe onwe ha? Why are you calling on them? Why can't you allow their spirit to rest in peace? Why can't you allow their spirit to rest in peace? Some of them suffered till the day ha mechiri anya n'ọnwụ. Why can't you allow them to rest in peace? Why are you still calling them? Why are you still calling on those spirits to come and do something that you have failed to do for yourself? I am asking on behalf of Ezeaku family and friends. Yeah? Okuni na na-ekwudu ya ekwu. Ono bịa na-eme program. Ona na contradict so many things unu na-ekwu. Eh? Ona na contradict so many things unu na-ekwu. Ono ya ada ekwu. Ono ya adakwa aso onwe unu. Ono ya adakwa complicate ife niile unu na-ekwu. Isela anyị na onye nwụọ na o nwere ozi any single power. Yes. No nya kpata no ndedu ndụ na-eme justice for onye nwụrụ anwụ, because na onye nwụrụ anwụ enwe onwu hokwu ike ife o nwere ike imelu onwe ya again. That is what you believe in. Why are you encouraging us to be calling on our ancestors since na ha bulugo nde nwụrụ anwụ? Kerive my father ye emelu nketa no obicha ndị ega karịrị ife o ye emelu nketa ọnọ ndụ. Kerive mụnwa ye emelu my father karịrị ife mmeri eketa ọnọ ndụ. Mma chọzi ka mmeri n'ọnwụ. Your ability to answer question is what makes you an intelligent man. Na epic questions niile nna erezi eba na edetue jụọ nụ nya waja na ndị otufa. Kerife my father ye emelu m mgbe ọ nọchalụ ndụ jewalụ karịrị nke ọ ya emelu nketa ọnọ ndụ. Kerife m emelu my father mgbe ọ nọchalụ nwụọ karịrị nke m emeri eketa ọnọ ndụ. Ability to answer question is what makes you an intelligent man. I need answers to these questions. I need answers to these questions. They deceive no one. Ono na ụka na Jesus dugo nwe ife na salon. Ono na ụka na Jesus nwe ife na salon. Ono poto na atụ logic ono mana ọ dị sustainable. Ikwu eta ata echi niile iwerukwa ka ugbo onwe gị egbe n'ọkpa. Ebe ị na-achọkwa ka i defend ya ife ikwuru the other day. Since ị chọpụtara na ndị nwụrụ anwụ enwe osi power. Kerifunu na agbazi tiki na anyị na-akọtọsị ancestors anyị. Let that ancestor come and fight for themselves. Yes. Etu ahụ unu si wee sị Jesus bịa n'ụlọ onwe ya ọgụ. Allow that ancestor to come and fight for themselves. Yes. They know better than you. Sọsọ ha ama na ya na-atụkpo ha ụga. Sọsọ ha ama na eziokwu ka anyị na-ekwu. Ị ma ha because ị nọrọ there. Sọsọ your ancestors ma na ya na-atụkpo ha ụga. Ị nọ there. Ife dị na anyị na-ekwu na ha melu. Ị nọ there. Why are you fighting for them? Allow them to come and fight for themselves. Yes. Hapufa. Ka Fabian n'ụlọ onwe ha ọgụ. Eh? Keda ka nna che ba n'ụzọ leading me exactly to ebe nneje. So, I will end this broadcast here. Relate you all these points in making now to Ofonye aka Edocha no Mudioka. His ability to answer these questions, you determine na aka ya odu skwori ocha na nke ikpeazụ a. Eh?
His ability to answer all these questions ye determine na aka ye oduzukwoli ocha na nke ikpeazụ a ka eweru na poster color na paint wee tetesi aka na nke ikpeazụ a because nke ikpeazụ a aghọtazi nke o si wee dolezi oyim aghọtazi nke o si wee dolo ezi oyim. Amara m ife na ajụrụ m, do you have lineage? My father is still alive. My father is still alive. He's the man who gave me the name that I'm answering today. So can you even ajụrụ m about my lineage? A police dị ife ni. Police on Nila. Okay. No, Lucy, Army checkpoint. Got all this thing. Can you even ajụrụ m is your lineage? Do you have lineage? Onye nna ka no ndụ ka ị na-ajụ onwe lineage. My father onye anyelu m that name dike naza today. So as far as ka no ndụ o cover ife niile. I know him and I know him too well. Nsi ebe ọ nọ pụọ ama Michael Dike mara ebe niile agwago ngu no na-eje ụka ha ncha niile jere ụka wee luo na m. So can you even wait to say, Oscar, what do you have to say? Do you want me to go and change them and change what they believe in? Is that what you want me to do? Can we please hear you? Should I live in your root or should I live in the root of my fathers? Should I go back to my root or should I go back to your root? Your father, does he have lineage? I mean fathers who brought into this world. Amara m ife na ajụ ajụjụ ụnụ na-ada adụ ka ọ ya adụ. Agwagongo na nna m ụnọ ndụ ama m nna m ma nne ofu ishi na ama Michael Dike eniriri nyanwa na ụlọ ụka. So amazụkwa m ife ọzọ ị na-ajụ. Ịghalụ nna m ị na-ekwu maka ndị amahọ ndị m amahọ dị self. Nna m ta Michael ama ọma afe. Kedu ife na-ajụrụ m maka ndị m amahọ? Ha ama onye nwụ na-asị ngụnụ. Ha ama onye nwụ. Michael Dike ọmado onye nwụ ejedoru nya. Ịghalụ ndị ịmụ ị na-ekwu ndị amahọ. For your father, ekwe ha agwa gị anything about ndị nna ha. Ifiru na ha amahọ why? Onwe need na amụ anything about them. Ogun transfer. Kelo account made the transfer. More the account. More the account. 82 30 72 17 21. Money point. Who the king oil and gas? Oil Nigeria. No, image about 30,000. 30,000. Can you find a Aquatati go with that? Aquatati go with that? Did you know Abraham that you are calling your forefathers and his blessings should follow you? Yes, my father linked him to that blessings of Abraham. Yes, Oscar. My father and my mother, Wunya ha link him to that lineage of Abraham. Do you have a problem with them? Ongo molom. Are you my mother? Are you my father? Am I you? Are you me? Are we you? Nna muloma munafo na nne muloma munafo wo jem link him to the lineage of Abraham. You know we problem with that. Ịmalụ lineage ebe ị chọrọ iti ụmụ wotu ihe ebe ahụ. Nna muloma munafo alink go to my own. Ntonite kwekwe n'ebe ha tiri m. Etoniteru m. Kwekwe n'ebe ha tiri m na gwa ndị abịa gbala ifu biko.
Why gbara ifu ka ije ebe anyị na-eje biko. Ịghọtago? Ntonite ka kwetakwa n'ife ahụ ha tiri m na. Ntonite ka kwetakwa n'ife ahụ ha tiri m na. Yeah. Chelu. Omepego. Ono n'ọlụ na-eme fuel 30,000. Fuel 30,000 eluhozi 35 liters. Fuel 30,000 eluhozi 35 liters. Ona anọlụ si na Jesus Christ who problem on. Fuel 20,000 webe 22 liters. Fuel 30,000 is about 33-34 liters. Ona anọlụ si na Jesus Christ who ife problem on. Ona anọlụ si na Jesus Christ who ife problem on. If I name maybe say instead of unu ye wupụta time unu we so real issues una na agwagari na chesigari around the bush na ye for 30,000 ka mara how many liters oil yawo yes it should be about 34 or 35 liters no no yeru so for you to fill your tank ego ne ko yawo una anolo Una anọrọ si no Jesus Christ we have a problem on. Jesus Christ we have na akpọ na the economy of Nigeria today make una dey play. Make una dey play. Neno onye arrange dey eva. Onye arrange afubo no mo okpodo kago. You are just a content creator cashing cruise. You are onye arrange nke mmadu ifa. You are just a content creator cashing cruise. Gala me egbo na je monetize the account. Okay, even mo onye monetize go account ya na-enyegari mkpọtụ. You are making money. Were ha kpalu ego. You got to go. Na yenu 35 liters and the 71 oluhozdo 36 liters. Yeah. Onwe ife mo na ndị content, you are a content creator. Chelu mgbe monetize their account I will engage you. Wait. When I monetize my account, I will engage a content creator like you. You are a content creator. So, Kerive na asem bia engage you in a debate. After that, I'm going to live broadcast. Since I do live debate and live broadcast. After that, I'm going to hear it. Everyone make your available. Emano no be kalogo. If we ban a good debate about it, send the request. Hey, have fine na ibata. Here have on a program, open no line for people to come in. Either free in on a palego. It video. And monetize the page. Gala before I even name. And monetize the page. You might even monetization unke ekuzili head. Yes, I'm monetizing. At the end of the day, when you see about zo page head and ga. Inwe got that pomado. Abangone go monetization can nearly. Can be about cover with onye go monetization. Or if you choro, Shelum monetize their page, I will come and engage you in a debate. For now, feel free to join my program. Even right here, you can send the request, I will bring you in. So I'm also my arrangement you're saying why you just say if you are ready for a debate, shut me up. Shut you up for what? Ndani na aba program ha onwere me na shut up. If eba na ekwu if man ni disagree with. He send their request. Man, only one monetize goal account, everything is money. You want anywhere in where you can with ego. You can go chat here, come on, I'll discuss what. Call your own better page, we better my own. Kiwe ego. Kiwe ego. I'm gonna need ego monetization. Yeah? Feel free to send a request. Kampia wagazo. You shall not comedy you no na page you. On wago Facebook, I buy ego. Afubodu munde do so ignorant and daft kono. Or just gullible people kono ya they deceive. Us can asim lineage of Abraham. Ongo wonne na nnamulum. Okwonne na nnamulum aka na asim muchiga n'okpuru ha. Na gwa na ebe anno kita awu. Usolo my parents tirim ne. You want me to disobey them? My dad cannot do. Ishoko can disobey my dad nondo. Can we kweta na ndị nke ngwolo anwụ why na onye nke nọ ndụ ka nọ ndụ meanwhile ọ na-afụ ife na-eme
onweghị any problem with ife na-eme na ngụ ya bịa kụzirizi elu m na ife na-eme adịghọ mma ngụ mụrụ m iwu nne m iwu nna m ama m onye iwu mụ na agọwụ nwanne mụ na agọwụdo enyi I can also listen to my friend na okwu onwe ife mmadụ anyị afụfọrọ ụnụ anyway, I will end this broadcast here. See you people next time. Ogachi Imo tekwa na nekwo na Ogachi Imo ozugbo Ogachi Imo na abata ka na apụ nekwo na Ogachi Imo Ogachi Imo, you are welcome, sir. Daalụ o ya do later.